Ụmụnne m enwekwara ihe mmadụ na-aga ahụfo biko na onwekwa ihe mmadụ na-aga anụfo ụwa kele anyị nọ n'ime ya o hiela unu anụkwanụ mgbe i chere ịnụcha na ihe niile ụfọdụ ndị nọ n'ili taa ị ga-achịgodo ga-enye ha grace to come back to life. Enweghịkwara reason ha ga-eji anwụọ ha kwa ugboro abụọ. Ụmụnne m na-anụkwa lewedala na ihe nwoke kelelagoola kiri n'elu ili nwunye ya, o ji mkpọchi apịa n'ili nwunye ya. Ụmụnne m nwoke ọpịa n'ili nwunye egwugwu n'iwe na ọnụma. Ọ gịnị wee iwe ya? Ụmụnne m lele na nwunye ya nwụrụ, ihe ọwa ili nwunye ya nwunye nwaanyị anwụọ na jụọ oyi ka nwoke chọpụtara na ụmụ anọ nwunye ya mụrụ ya nwụọ. DNA test na-akọwa dat na enweke nwoke tụrụ ime, enweke nwoke enwe ihe a. Nwaanyị akwụrụ ụgwọ isi lụọ ya ote nwoke na-eshi alụ nwaanyị ya na nwunye ya alakpuru. Nwaanyị na di ya ebi mgbe ọrụ ndụ ka ya na di ya ebi na-enweghị nothing. Ya na atụrụ ime, ya atụrụ ime, nwoke ga-agba ya n'ụlọ ọgwụ kegalite isi, nwoke etinye na skuul, ya tụọra ha ọzọ, nwoke ga-agba ya n'ụlọ ọgwụ. Mụga mụ ụmụ anọ, ọsọdụ ka otu nna wuru ke nwoke ahụ. Ụmụ anọ, ihe ha na ụmụ anọ ọ mụrụ nwoke ya arịawalanụ nna ya ma ihe gburu ya nwee lie ya ka nwoke nọ chọpụtara wụrụ onye atụgaghị ime nwunye ya ime. Ụmụaka ahụ kpowere na foonu na ya chọrọ ikporo ụmụ ya, wụrụ enwere otu ekekeke chiri nwe na enweghị ihe zoro ezo n'okpuru anyanwụ. Nwoke asị gịnị ka a na-akọ? Were last card ya kpọrọ ụmụ anọ gawa ụlọ ọgwụ ga-echekie mee DNA test. Result asụdụ ha ya nwe otu ọbịa ketadụhoroduhu 20%. And nwaanyị mụrụ ụmụaka nwụọ na nwoke apali okpiri bulie n'okpiri gawa n'ili nwunye apịa ya dị apịa ya. Ụmụnne m dị frustration na-eme na nwoke o kopụrụ ekopụ. Kwetara m ihe ga-awụ ọnọdụ nwaanyị a ma asị na ọ dị ndụ. Kwegede m ihe ga-awụ ọnọdụ nwaanyị a ma asị na ugbu a oke na enwere Kraịst si n'elu olu ada na ngwa ndị niile nwụrụnụ bilie ka enye ha second chance. Nwoke na-ese nde ha nwaanyị a back to 6 feet. Lekwe na iwe na ọnụma o ji apịili ya ọkwa nwoke na-agakwala n'ime abalị were ime abalị ga-bọpụta nwaanyị na gbaa ya ọkụ. Ihe ka ewu ihe na-akpa iwe na-ewesịrị onye nwụrụ anwụ. Nwaanyị anwụọ na ifu na ọnwụ ya aka amụghị iwe this man bụ n'obi ya. Nwoke kwụrụ ụgwọ isi nwunye lụọkwa ya lụcha ya na ya bụ ebiri n'ụlọ na-akwụ ụgwọ ụlọ ya bụ ya na-ebido nwa nwaanyị mmadụ akpara ya na ụmụ ya nri. Nwaanyị kwa na ịtụrụ ime ya tụrụ ime, nwoke na-agbagharị ọga nna ikwu na amụọ na congratulations. Nwoke na-agba hit amụ anya abalị ka a na-akọwa na otu mkpụrụ awụ oke ya. O nwekwara ihe ụmụ nwaanyị na-aga emefu biko nọ.